Igbo obi Igbo ekele m unu siko onye chiri biko ya zere. Ọ ka bụkwa nwanne unu nwoke NDS Opinion TV, onye na-eweta n'uche ya kwamgbe. Biko okwu nji bịa n'ụbọchị taa bụ gbasatara osu nakwa ume n'ala Igbo. Ụfọdụ ndị ga-asị kedu ihe bụ osu, kedu ihe bụ ume. Na nwatakịrị nkọwa, n'ihi na ya nwe akụkọ nwere ebe gbagwoju anya ebe ọ dị ukwuu. O nwere mgbagwoju anya ebe ọ dị ukwuu. Ụfọdụ na-akụsio na ndụ bụ osu ma ọ bụ ume bụ ndị agbara gburu onye ha, ma ọ bụ ndị agbara akwụkwọ n'arụsị, ya wee bụrụ na ikpe wee ma ha, wee nwụkọrọ ha, wee were ihe nle ha enwe wee nyefee ya arụsị n'aka. Ya wa akụkọ buru ibu ebe ọ dị ukwuu, ihe gbasatara osu na ume. Mana ajụjụ m na-ajụ bụ, osu na ume a, kedu ndị hibere ya osu na ume? Ịma abịa n'ụbọchị taa, enwere ndị na-eti mgbu na ha wụ ndị ọdịnala ma ọ bụ na ndị na-eme ihe omenala. Nwekwe ndị si na ha bụ ndị ụka na ha kwenyere n'ụka. Ihe a bụrụ ngalaba abụọ na-adọkọrịta isi ọnụ ka mgbe ebule na ebule na-alụ ọgụ. Ka ọ dị tata, omenala na-ehile odo, chọọchị na-ehikwa odo. Mana ihe gbasatara osu na ume a, bụrụ ijiji besara n'amụ wụ ịhapụ ya atatapịa gị ihe ga-ekokwa na ga-ekopịrị amụ gị. Ma anyị niile na-ebe akwa nnwere onwe, ọchịchị nnwere onwe na ala Naịjirịa ịbụ Biafra. Anyị na-aga n'ihu na-eti mkpu na-ebesi na a na-akpagbu ya n'ala Naịjirịa. Ee, nke a bụ eziokwu. Mkpagbu a na-akpagbu ya n'ala Naịjirịa pụtara ihe ebe ọ dị ukwuu. Ya mere, akwụ m na ọgụ Biafra kwụsie ya ike ka Igbo nwere onwe ha, ka anyị nwalegodo onwe anyị mara ihe anyị ga-emeta. A na-esi n'ụlọ mara mma wee pụọ ama. Ndị Igbo sị a na-esi n'ụlọ mara mma wee pụọ ama. I think na enwere intra-marginalization n'ime ala Igbo. Kedu ihe m na-akọwa ya ọhịa? Enwekwere ndị anyị na-akpagbu n'ime onwe anyị n'ala Igbo, bụkwa ndị ọ bụrụ na anyị na-alụkwa ọgụ nwere onwe a si na anyị chọrọ inwere onwe anyị ọchị nke onwe anyị, ha nwa ndị a na-akpagbukwe a kwesịrị inyekwa ha nwere onwe nke ha n'ime onwe anyị. N'ihi na anyị bụ mmadụ niile Chineke nna kere eke na oyi nke ya onwe ya. We are all created by God, and for this reason we shouldn't segregate against any individual in the name of one stupid culture or the other. In Igbo land, there are people that are called the outcasts. They call them Ume and Osu. They deny them their right. They don't mostly participate in most of the activities that are called so-called freeborn those in Igbo land, like investment of chieftaincy title, being Nze, being Ozo, being Onyeze, and so on and so forth. They have been denied of all these things. Why I'm saying this is this: you see a young girl and a beautiful young girl or a handsome young guy, will see a damsel, begin to befriend her, and when it comes to time of marriage, then you begin to hear stories. No, we don't marry this kind of people, this and that. These people, their right have been denied. We deny them their right. So I believe that these things are one of these very arts, something that we should consider. Here we have to see lebanya. Nina, I na asira na akpagbu anyị, ọ kwenda anyị na-akpagbu n'ime onwe anyị, ọ nwenda anyị na-akpagbu. Osu na ume a na-akpagbu ha n'ala Igbo. Osu na ume a na-akpagbu ha. Kedu nke ọ ga-abụ na nwa agbọghọ a ga-ahụ ya na nwa okorobịa nwere ike na-eme ihe na-atọ ka shuga, nne na nna ga-ama, mana eruzie na ọlụlụ abịa sịọzie gị mba na anaghị alụ na iwu
nwa afọ na ana-alụ nduke ana-alụ ọdị nduka ya ruo n'ike nwoke asị mba na anaghị gaghị alụ onye na onye ahụ na ọwụ osu na ọwụ medisa na abịa kọọ ihe niile dị iche iche ma mgbe niile ọ na-arụ ya ha na-atakisi ya na-alụ ihe niile ọ na-ahụ ya mana ajụsị ọ bụ na nwa afọ na-arịa arịa ya ga ụlọ ọgwụ ọ bụ na a ga-agba igi ọbara and ọbara onye agbatara ọbara a ga-agba igi ya bụrụ osu ọ ga-asị ya ọbara ahụ ya agaghị aṅụ ya ka ọ ga-aṅụ ya ọ bụ na ọbara gbara gị ma isi iwu nwa afọ ma ịrịaga arịaga ọ bụ na a ga-agba ya gị ọbara ọ bụ na ọbara ga-agba ya gị ọbara onye ahụ isi na ọwụ osu ma ọ ume ị ga-anabata ọbara ka ị ga-anabata ya ka ị wee dị ndụ ahụra m onye si na ya agaghị aga chọọchị ma ọ bụ ya agaghị anara oriri nsọ n'ihi na reverend na ụkọchukwu ebe ọ na-ekpe na ọ bụ osu mana ya reverend kpọọ ya dịka onye ọrụ ngo ịrụ ụlọ kpọọ ya nye ya kọntraktị ya nara arụ mana eruzira m ihe nke uru ọ ga-abara ma ọ bụ ihe mmekọrịta iji gosipụta nwanne na nwanne nke ọ bụ ya gbaba ya ntị na ọ bụ osu abịa n'ala Igbo taa ihe ọbụla kpọrọ osu a na-ekweghị echi chief ma ọ bụ echi nze na ọzọ ma ọ bụ ọbụladị onye eze n'ime obodo osu nwere ike ịga na mba ọzọ ga-echi echiche ebe a na-amaghị ya ama wee lọta mana ọ bụ n'obodo ya a ga-ekwe echi ya n'obodo ya asị na ọ bụ osu mana osu kpọọ oku ka ezọ nye ihe ha nara rie echere m na ndị a bụ ndị anyị na-akpagbu n'ime onwe anyị na anyị kwesịrị ileba yawa ihe anya ọ bụ na asị na anyị na-agbaso usoro omenala gị onye ihe onyonyo a na-erute aka isi na ịbụ onye ọdịnala na isi na ịbụ onye omenala ị nabatara mkpagbu a na-akpagbu ụfọdụ ndị mmadụ n'ime anyị si na ha bụ osu na ume ị nabatara ya ị kwadoro ya n'ihi na anyị kwesịrị ibu yawa ihe agha ndị a niile bụ ndị ekere eke otu esi wee kee anyị anyị nke bụkwara ihe ịtụnanya dị n'ime ya jugoro na onwe na-ese ka ha sị na ha bụ ndị nwe obodo ma ha bụ sị na ha bụ ezi mmadụ apụta n'ime obodo taa ndị anyị na-akpọrọ sị ha bụ osu na ume ọ bụ ha bụ ndị bi n'ọnụ ama niile dị iche iche gị kwara ụlọ ha na-arụ akata aka ụlọ giant buildings ụlọ ha na-arụ very magnificent buildings ka ha na-arụ ndị akpọsị na bụ osu na ume ha na-arụ very wonderful structures nwee ego ma mma gụọ akwụkwọ ịpụta in gọọmenti ha ju na gọọmenti name it any way you can think of they are there and they ndị nke kpọrọ onwe ha sị na ha bụ nwa afọ nọ n'azụ ụlọ n'ihi na a sị na ha bụ ndị agbatara n'ohu akụkọ a ka na-abịakwa n'ihu ihe gbasata yawa osu na ume a anyị ga-ekwu ya wee ka ya ọnụ ajụ wee bụrụ ka ha rabụ ndị na-esa na-akwado ọdịnala kedu ebe yawa ihe si wee pulite osu na ume a ka ebe o si wee pulite who are the creators or who are the designated of these individuals as osu and ume? Is it church or tradition? For the best of my knowledge, the church have fought it so many times, but tradition denied. So who is wrong and who is right here? Because the church have denied this issue of osu and ume, try to put a stop to it, but tradition refuses. So who is fooling who here? I'm making this video asking you that is out there, if you believe in this tradition of osu and ume of a thing in Igbo land, that means you are wicked. Igbo land, you are wicked. Because these are human beings just like you, but you deny them every right, you deny them every access. They cannot be chief, they cannot be Nze, they cannot be Ozo, they cannot be Eze or whatever in the land. In the name of one stupid, ideological, whatever you can think of, you can call it. So we have to put an end to this. Yes. Because in government, they are there. In churches, they are there. Name it wherever you can think of, they are there. They are our partners, they are our neighbors. But when it comes to the right thing to do, you deny them. Freedom for all the osu. Denounce all this barbaric tradition. If truly you are fighting for the tradition of Igbo land. The stepping point should be the abolition of this osu and ume of a thing.